anyị ga-ahụ ihe ejiri aka na-emepụta ihe a na-enweta na gịnị na nkwụ, mana achọghị m iji ọnụ okwu karịa. Achọrọ m ka nwata na-eme ihe a ya kọwara anyị ihe o ji eme ya, ebe esi enweta ya na ihe eji eme. Nna, aha gị bụ gịnị? Ibe Abụchukwu. Ibe Abụchukwu, lee n'anya ka m hụ ihe gị. Ibe Abụchukwu, ibe agaghị abụkwanụ ya bụ Chukwu. Kedu ihe ị na-eme? M na-eme azịza. Azịza. Kedu ebe esi enweta azịza? N'elu nkwụ ka esi enweta ya. Eji ya azụ ụlọ, werekwa ya azakwa mbara ezi. Ejikwa ya eme handwork, werekwa ya a na-ere ya ere. Ndị mmadụ na-egoro were na-azụ ụlọ ha. Ọ na-abụ iweta ya n'elu nkwụ, kedu ka esi emegodo ya ka ihe otu esi eme ya? Mgbe i wetara n'elu nkwụ, ka esi emechasị azụ ya? Kedu ka esi gosigodo anyị, were godo nke a na-emebeghị, zi anyị ka esi emesa ya. Iweta ya otu, imepe ya, gị ịtụfuzie nke na-eji imete nnukwu ya, ewerezie na-azụ ụlọ na-azakwa mbara ezi. Oke, a na-akwụchasị otu isi eme ya. Kekwa ihe eji akwụcha ya akwụcha ka ọ nwee ike na-azata ihe ọfụma. Mana emechazi otu ahụ, oke, abịa nwụtụcha ya, abịa tụwasịa ya, abịa kwụkwa ya otu isi ekwe. Mpe ya ndị wụsara n'aka ebe aka nne gị ndị ewepụta, ka ihe eji ya eme? Ndị a na-etiga ya n'ubi. Disi nke ewu mani ka ọ dị ka fertilizer. Ọ dị ka fertilizer. Ọ ya itinye n'ime ubi, ihe ọbụla e kọrọ ga-eme ọfụma, ya atọ ọfụma. Onwe ihe ọzọ eji ya eme? Ejikwa ya were na-eme, a na-enye ewu na-atakwa ya. Inye ya ewu, ị ga-ahụ otu ewu si ata ya. Ọ dị mma. Kedu ihe nwere ịgwa ndị na-amaghị na otu esi eme azịza? M chọrọ ịgwa ha na wee tie ihu ka ha hụ ihe ị na-agwa ha. M chọrọ ịgwa ha ka ha mụta otu esi eme azịza. Azịza dị mma ime ya ka ị were na-azụ ụlọ gị ma ụlọ gị dị deti. Ngwa chiri ọzọ ma emee ya ọfụma ka ha hụ otu isi eme ya, ka ndị na-amaghị nwee ike ịchọ ka ha ga-esi mewe azịza. Ka m zi ụlọ etu esi eme ya. Ndị na-amaghị ya eme, iweta gị mee ya otu ịtụfuzie nke ụmụnne, iwerezie mma ọrezọ gị were, ị ga na-akụsacha azụ ya ebe a isi wee wepụta jison gị. Iwerezie gị kwụsachizie nke, mgbe ị kwụsachizere nke ya bụ ibu, inwe ike were kwe na-azakwa ụlọ gị, ma ọ gị nye nwa gị nwoke ma nwa gị nwaanyị, ya were ga-akwụ ụgwọ handwork. Ụfọdụ ndị na-azụ ya n'ahịa, ya onwe ndị na-emete nke ha ga-ree ya n'ahịa. Ejikwa ya enweta ụmụ ego eji erikwe nri. Ọ dị mma. Kedu ebe esi enweta azịza? N'elu gịnị? N'elu nkwụ ka esi enweta ya. Ọ dị mma. Unu ahụ ya kpọmkwem n'ọnụ nwatakịrị a Ibe Abụchi bụ ihe ọ kpọrọ aha ya, ka esi eme azịza. Unu kwanụ ka o si eme ya, maka ụfọdụ na-aga na-azụ azịza, ha amaghị ebe azịza si gịnị apụta. N'Igbo ekene ka unu ga-ahụ ka esi emecha ụmụ ihe ndị a mara ya. Ana m asị unu ya gaziere unu. Ma ịchọkwụzi ịma ihe ndị ọzọ gbasara ya, kpọtara anyị n'akara eji mara ndị Igbo ekene. Ya gaziere unu.